Nwa agbọghọbịa m chọrọ ịnụ chọrọ izi m oshi. Dis girl m na-agwa unu maka ya. Unu ya na-abụ na-akwụ o. So anyị kwugide ngwa isi na m ga-anụ ya. So since si na m ga-anụ ya maka like m ka o si eme o. O wee sị m na o nwere ife achọ ịgwa m kwa mbọsị na o nwere ife achọ ịgwa m. Unu ya na-abụ nọrọ ịmagolo nna-asị anya kwube na ọsị m mba na afa ga-anọ n'ebe ịmagolo du quiet ya wee gwa m ife anwa maka na ife anwa kwesịrị ịdụ ịnọgo roma ntị ikene. So ukwure roma unu amagoro ebe m na-eje. Ọsị m ọkwara ya dis girl wee bịa wee sị ya na ọ ga-echenji bed ya ji edine ka ọ gbanyite so ka o wee baa alụfa roma ọkwa ya tana. Ọsị m na ife a na-edine na ya bụ dọbụl bed. Ọ sị na ya ga-echenji eto nke ntekwu ji ekwela ịghọta kịta. O wee na-enye anya wee sị ọfụ mmiri onụnwa dubie na ya chọrọ nnekwu mmiri ọ ga-abụ ya gbara ọtọ dị ịgbagolu. O wee na-efe iri roma nya ekwelo ya sị ọsị ya na ọ ga-echenji telivishọn ya chọọ nke nwere ọkụ ya abụfa na-enene roma na ya ịghọtago ka ya wee na-enwetacha ife a chọrọ. Ebe afọ ka a nọ wee kwụsị ikwe ịghọta na o wee sị m gbagba nke gwụsịrị ya ike si ya mba sị m na ọ sị na ya ga-eje n'ọfịa wee jechaa osisi na-abụọ gbakọrọ ọnụ ya osisi na-abụọ na-esi ibongi ka ha wee nọrọ n'azụ ya wee see ibongi ozi ya gbakwa nkịtị ya wee sị ọgwa na ya fụrụ osisi na-abụọ na-esi ibongi na ọ ga-achọ ebe enwee glaasị ghọta na glaasị dị nnọọ very roma ha wee nọrọ n'elu glaasị a wee see ibongi. Ọsị m ya sị ya nara ekwezi oke by this time. Ọsị ya nke a nwaga na ọ ga-ejechebe egwe waterfall ka ha wee nọrọ na ya wee sekwa ibongi na ọdị life ya chọrọ ya roma all the way. Ọsị m nne ya wee sị ya ga-ekwere maka agwọ na adị Nasị ga-ekwere maka mosquito agwọ na akpịra mosquito agwọta ahụ nwere ike ọwụrụ agwọ roma ma ọ bụ akpị roma. Ndị mmadụ sị m Chineke nna o nwere ife ọ ga-abụ nya adị m achịgodo ọchị mgbe m na-ege the voice note chịkọta m ọchị ekere m chukwu na voice note ka o sendị alụ maka aka m ichigide ọchị mara na ihe ọ na-ekwu. Chineke nna lee and this band dị very very serious. Ọ sị m nne biko mama ya anụ ụdị nwaanyị ahụ zara m ahụrụ nwoke ahụrụ nwoke biko Chineke nna lee ịma nke takarịta m amụmụ mgbe ọ sị ka ekwere maka agwọ na akpị ke maka agwọ na akpị ma mosquito Chineke nna lee biko ọ bụrụ na m ihe m na-ekwu mana ihe m gbara ọgwụ na ihe ọ chọrọ roma live onweghị aghaga ihe dis man chọrọ ịma bụ ma ọ bụrụ gị ya anụ ụdị nwaanyị ahụ o nwere ka ịsatịsa anyị ya Chineke nna m ebere chee ozibụ na ọ mara na ya bụrụ na ya goo sọsọ bed anwa wee goo mmiri na ya ma nwa ego tv wee chọrọ ego ụkwụ osisi na-abụọ na-esi ibongi ike gwụrụ dịka ewe n'iwe hapụrụ m ọma very funny. So ife na-atọ m abụọ o nwere kịta boys nọnụ na-ekpe ekpere ka ọ nweta ụdị roma girl dị ka nke gị ka ịnwa nwetazie ihe na-azị biko na-ajụ ma ọ bụrụ mma n'ụdị nwaanyị afọ onye ọbụla mụ ihe ọjọọ nwatakịrị mmadụ chọrọ roma so ọ bụrụ na ị ga-enye nwunye roma ime gịnị ịnụbana ya anụ ọ bụkwa na ịma nye nwunye roma ịhapụ ya ka ndị ji roma ibi ya wee bịa ka fada abụọ wee lụba di na nwunye biko na-egbudebe egbu biko chai ike gwụrụ
ike gwụla. Ee, oke oke biko na achọrọ m ichizi ọchị agbanyụrụ ya kịta agbagharị ya ka a ghara ichizi ọchị ọkwa ịghọtago. Ehe, so nwanne m, ihe m chọrọ ịgwa gị bụ ọ bụrụ na ị ga-emenwu ihe dị na roman nwa ọkwa ịghọta kịta. Ehe, jisi ike. Sorry, ijisi ike ịmara iweta belt ike nnukwu, iweta belt ike nnukwu ị ga-eji wee merụ mana ka njikwa ọnwụ na mmadụ pụta n'ukwu osisi na-abụrụ esi ibu wee fụrụ okoro na-esi igbo ndị ahụ unu a ga-eyi akwa wee na-esi unu a ga-eyi akwa wee na-esi unu a ga-agba ọtọ wee na-esie na graasị anwụgo ahụrụ m mmụọ n'ime ọfịa ga-abụ ka glaasị ka ọ na glass kapeti mmadụ maka ịmagoro nwere ka agwọzi agba ọnwụrụ n'ime ọfịa o nwere ike agwa esi one side wee gbalụ ọnwụ na agwọta ahị nna anyị ọ bụrụ ihe lọvụ kpatara gakwa ịghọtago. Ehe, hai na-egbufu m egbu tata nwa kedu ụdị ọchị nna achị ihe nke efat ịgwa gị eziokwu rafụchakwa na nna achị ọchị ọkwa ịghọtago mana ịma na ọ bụrụ nwoke ka m bụ na mabara ma ọ bụrụ m nga n'ụdị nwaanyị afọ so biko na ụmụ nwoke ndị na-eso m ụnụ anwụna ọ bụrụ gị ya n'ụdị nwaanyị afọ ka ị ga-asị mba maka agwọ na akpị ịghọta kịta. Ehe, hei ike gwụrụ. Ọ bụrụ na ị chịrị ọchị ka m si wee chi mee ebele tụsalụ m ozi a ka o luo ndị ọzọ ntị ka fachikwa n'ọchị tu afọ ịghọtago at least for the first time ị wetara anyị ka anyị na-achị dịsa ọchị ka o luo ndị ọzọ ntị.